Dịka ịga n'ihu ya na ịdị uchu ya igosi ọra ka ọchịchị ya si aga ya na ihe dị iche iche a na-eme n'ime Anambra Steeti, Gọvanọ Chukwuma Soludo zutere ụmụafọ Anambra ndị pụrụ ụzọ ije ma mee ka ha mata ọrụ dị iche iche ọchịchị ya na-arụ ya na agamnihu a na-enwe banyere usoro ime ihe ya na ọnọdụ azụmahịa na ihe ndị ọzọ. Njem gọvanọ a ka odeakwụkwọ mgbasa ozi wee nye gọvanọ bụ Christian Aburime kọrọ anyị na gọvanọ na-anọ kwa mgbe kwa mgbe na-akọrọ ndị Anambra ka ọrụ si aga, bụ ndị ọ na-akọwa dịka ndị were ya n'ọrụ, ma kwuo ọrụ dị iche iche ọ rụpụtagoro n'ime afọ 3 ọ nọgoro n'ọkwa ọchịchị. Kirie ka akụkọ ahụ rụra n'uju. Gọvanọ Soludo mere ka amata na nnọkọ ya na ndị Anambra ndị bi n'obodo London nwere bụ nke gosiri na ọchịchị ya emeela nke ọma na inwe ezi mmekọrịta na ebe ndị bi na obodo London nọ, nke o jiri mee ka ha mata ihe ndị ọ na-arụ na steeti a bụ Anambra. O kwukwazịrị na ha jiri ya bụ nnọkọrịta were nweta ọtụtụ ihe ndị ọ tụrụ anya n'aka ha. Gọvanọ Soludo bụ onye nke kwusiri ike na ịgwa ndị a na-achị ka ọchịchị ya si achị Anambra ya na ihe ndị a tụrụ anya n'aka ha bụ nke dị mkpa ma bụrụkwazịa nke ga-eme ka Anambra gawanye n'ihu. O kwusiri ike na ọtụtụ ụmụ Anambra ndị nọ na mpaghara ụwa dị iche iche bụ ndị nke na-eme ọfụma n'ihe gbasara azụmahịa, agụmakwụkwọ na ihe ndị ọzọ dị iche iche, ma bụrụkwazịa ndị nke nwere ihe a chọrọ maka mmepe steeti a, ma yọkwa ha ka ha gaa n'ihu na-ewelata akụnụba ha na steeti a ka o were gaa n'ihu dịka a chọrọ.